Onye ọma n'ala
akụ na ị ga-eje n'igwe Sọndochi agha na Igbo onye eze Chifu Paul Chinwe na ọ ga-adịrị gị mma Igodi ngọbọnọ ka ịbụ n'ụmụ ojii ya Paul ndị Igbo na ị ga-adị n'Igbo Paul Chinwe na Igbo onye eze onye bụ ugwu ekwu na ọ ga-adịrị gị mma Nwachi na-emeli ife na ị ga-adị Akụchale na ị ga-adị ndụ Charlie Nwanụ Nigeria Limited Osi Tezọfọ na ọ ga-adịrị gị mma Osi Tezọfọ na ị ga-emeriri ife Ụmụ mmadụ na ị ga-adị ndụ Nwezatụ ọfụ nnọọba Ọba Asaka na ọ ga-adịrị gị mma Isi ala mba nọ ka isi eje Ogene Nwa Igbo na emume ekene gị Ọba Asaka na Igbo onye eze Okpere ọdị na mba na ọ ga-adịrị gị mma Eze bụ na afọ na ị ga-emeriri ife Ụlọ obi ka isi eje Onye ọma njeje mba na ị ga-eje n'Igbo Achị onye eze abịa onye eze Emmanuel Ngene na ọ ga-adịrị gị mma Arakpọka nwanụ na ị ga-adị ọnwa na-ahụ nwanne ka ị bụ nwanne Arakpọka nwanụ na ị bụ onye eze Kedu ụzọ ekwe n'omume ekene gị Chiagha nwanụ na ị bụ onye ọka Kedu ụzọ ekwe na ị bụ onye eze Ebe na ị bụla dị na ọ ga-adịrị gị mma Sitala jụọra na omume ekene gị Agụ na-aba nwanụ ka ị bụ na anọ ọka Sitala jụọra na ị bụ onye ọka Sitala jụọra na ị bụ onye eze Emeka Arinze na omume ekene gị Nnukwu ụzọ ndị Igbo na ị ga-adị Obi na-akụ eze na ị ga-adị n'ụwa Onye ọma n'ala gị na ị ga-eje n'Igbo Alhaji Umaru na omume ekene gị Ebe Chiaman na ị ga-emeriri ife Alhaji Umaru na ebe ofe aka Onye ọma na ndị Igbo na ị ga-adị ndụ Chechukwu ụbọchị na ị ga-adị ndụ Akụnne mụrụ nga na ị bụ onye ndị Igbo Onye ọma n'ala gị na ị ga-eje n'Igbo Ebe nja ndị Igbo na ị bụ onye eze Chike Mandela na omume ekene gị Eze Omego nwanụ na ị bụ onye isi agụ Ọnwa na South na ị ga-adị ndụ Ebe na ị bụla dị na ị ga-eje n'Igbo Aka Bakesi na omume ekene gị Ụgbọ nwanụ ka ị bụ na ndị Igbo Onye ọma nwata na ị bụ onye eze Bakesi na Igbo na ọ ga-adịrị gị mma Nna nye elu nwanụ na ọ ga-adịrị gị mma Niki Ụkatụ na ị ga-adị Asịa Ụkatụ na ị ga-eje n'Igbo Ndị ọma na South na unu ga-adị ndụ Dede nwanne na emume ekene gị Brothers Group na unu ga-adị ndụ Ndị ọma Ụkatụ na unu ga-adị ndụ Ndị ọma ihe ala na unu ga-eje n'Igbo Achị onye eze abịa onye eze Achị onye eze abịa onye eze Anaghị ndị Igbo na ọ ga-adịrị gị mma Egwu na-amụ nwanụ na ị ga-adị Jide mma n'Igbo na ị ga-adị ndụ Onye ọma na-eje mba na ị bụ onye ndị Igbo Emeka Obi na ọ ga-adịrị gị mma Chinyelu Ugo nwanụ na ị bụ nwa Abatete Injinia gị nalụ n'omume ekene gị Onye ọma na-akpọ ọtụ na ị ga-eje n'Igbo Kechukwu Obi na omume ekene gị Eze Mlenwa na ị ga-adị Onye ọma Abatete na ị ga-adị ndụ Ọma ha ga-ana n'ọnụ ekene gị Achị onye eze abịa onye eze
onye eze abịa Ogene Igbo nwanne na ọ ga-adịle gị mma omena gafe na ị ga-emeriri ife ụmụ bele ọka ka ise jee nwanne nwa gana na ịbụ onye eze Kisili nwanne na ọ ga-adịle gị mma onye ọma njeje mba na ị ga-adị onye ọma nalachi na ị ga-adị ndụ yelo nwanne na ị ga-adịle mbụ onye ka nwanụ na omume ekene gị ndị ọma nalachi na unu ga-adị ndụ ndị ọma nwagana na unu ga-adị ndụ onye ka nwanne na omume ekene gị ọjị nna ma na omume ekene gị oke isi na ndị Igbo na ị ga-emeriri ife ọkpọte mba nwanụ na ị ga-eje n'igwe ọjị nna ma na ịbụ onye eze ife ntị ibe na omume ekene gị ibu ego nwanụ ka ibu n'ume oji ya dị kingi nwanne na ịbụ fada kingi nwanụ na ịbụ onye eze abịa onye eze abịa baba oji nọ n'omume ekene gị onye ọma na ndị Igbo na ị ga-adị oji nna nwanne na omume ekene gị onye ọma na ndị Igbo na ịbụ onye ọwa isi ijele nwanụ na omume ekene gị besi manụ na ị ga-emeriri ife onye ọma na ndị Igbo na ịbụ onye ọwa onye ọma njeje mba na ị ga-adị ndụ kọnzati nwanne na ọ ga-adịlị m ebe uche na ị ga-adị frankin ibe na ị ga-eje n'igwe onye ọma na ndị Igbo na-achị eme gị achị onye eze abịa Chinendu ebe na ị ga-adị n'ime ipe ịbụ nwanụ ka ịbụ na-awụgwọ onye ọma njebe mba na ị ga-adị ndụ ego na ịbụrụ adị na ịbụ onye eze titanlokosa na ọ ga-adịle gị mma kọmplaki nwanne na ị ga-emeriri ife onye ọma na kanarụ na ị ga-amị ndụ n'ụmụ ojii na ịbụ onye eze onye ọnụ ụga na omume ekene gị na nwa nwanụ na ị ga-adị nwanọtụ akụ na ị ga-adị ndụ ebe na ịbụla adị na ị ga-adịle m abụchi nna ma ọ ga-adịle gị mma ka dị nwanne na ebe ajụdo nwa onye ọma na ndị Igbo na ị ga-eje n'Igbo jakadị nna ma na ịbụ onye eze ochukwu nwa mmadụ na ọ ga-adịle gị mma abụ ibe nwanụ na ị ga-adị eze ama na ọyịchi ị ga-eje n'Igbo ndị ọma na ndị Igbo na unu bụ ndị eze Chinedu nna ma na omume ekene gị dama nwa nwanụ na ị ga-emeriri ife Totobia nwanụ na ịbụ onye ndị Igbo Chinedu nna ma na ị ga-adị ndụ ekene ụbọchị nwa na ọ ga-adịle gị mma aka ekpucha nwa na ị ga-adị onye ọma na ndị Igbo na ịbụ onye eze awanga ndị Igbo na ọ ga-adịle gị mma achị onye eze abịa achị onye eze abịa ala ji nwa biko ọ ga-adịle gị mma okeke nwanụ na ị ga-emeriri ife uko nwanne na ebe ụrụ nọ onaka ya na ị ga-adị ndụ gbasachi ma na ọ ga-adịle gị mma onye ọma na ndị Igbo na ị ga-adị ala ji nwanụ ka ebo na-azata ebia
papa sachi mana ị ga-eje n'igwe achị onye eze abịa onye eze onye ọrụ n'Igbo na ịbụ onye eze onye mara na n'Igbo na ị ga-abịalele kama wọta bụ mmiri anyị na-aṅụ onye ọrụ n'Igbo na ị ga-eje n'Igbo ife nyeta nwe na ọ ga-adịrị gị mma uche ndị Igbo ka ibu na Abuja onye nwaga na na ịbụ onye eze onye nwe na n'Igbo na ọ ga-adịrị gị mma apịa maịkị na ị ga-eje n'Igbo icheela mba bụ na ị ga-emeriri ife onye ọma nara aba na ị ga-adị ndụ icheela mba bụ na ịbụ onye eze tupu isi nna ma na ọ ga-adịrị gị mma obi ife ogene na ị ga-emeriri ife wadụba mgbe ka ịbụ n'ama ọbịa onye ọma nwaga na na ịbụ onye eze Mr. Bonya abụọ na ọ ga-adịrị gị mma institution na ị ga-abịa prime officer na ị ga-eje n'Igbo isi ada na ele asanyafu n'Igbo onye eze abịa onye eze achị onye eze abịa onye eze jerigide na ọ ga-adịrị gị mma akụkpọ mgbalọbụ ka ịbụ na-abịa osiwe ife ekwe n'Igbo na ị ga-emeriri ife jerigide na ịbụ onye eze enyi pisko na ọ ga-adịrị gị mma onye na-ekwu ụja na ị ga-eje n'Igbo n'ọma n'Igbo ugwu na ị ga-adịrị m anyị pisko na ịbụ onye eze ịmanwụ eze na ọ ga-adịrị gị mma ezi udo nwaanyị ka ịbụ na ndị ise aga na n'Igbo na onye na-ekene gị ezi udo ndị ise na ịbụ onye eze ngozi ọbara ọ ga-adịrị gị mma onye nọ n'ise na ị ga-adị ya ngozi ọbara nwa na ịbụ onye eze onye ọma nwaga na na ị ga-adị ndụ Emmanuel ọlaọcha na ọ ga-adịrị mma papa Chidimma na ị ga-emeriri ife Togo sista na ịbụ onye eze n'ọma na n'Igbo na ị ga-adịrị mma ọmụrụbụ nke onye na ọ ga-adịrị gị mma iwu Chukwu nọ na ị ga-adịrị widatọ n'Imo steeti ọ dị na mba nwanụ ka ịbụ na ndị Igbo achị onye eze abịa onye eze achị onye eze abịa onye eze ọ bụrụ ifu na ọ ga-adịrị gị mma emefu nwanne na ị ga-emeriri ife ụmụ oji ife jee onye ọma nwaga na na ịbụ onye eze Emmanuel Nwosu na-achị eme gị mma onye ọcha Madidi na ị ga-adị onye ọma nwaga na na ị ga-adịrị m ị ga-adị na ị ga-adịrị m achị onye eze abịa onye eze Sọnde Chukwu ọ ga-adịrị gị mma nne m ochie nwaanyị na ị ga-adị Ugoji nwaanyị na ị ga-emeriri ife onye ọma na-abụ ụja na ịbụ onye eze metụga ọgụ na ọ ga-adịrị gị mma onye ọma na-ala akụ na ị ga-emeriri ife ọtọpụla gị ụda na ị ga-adị ndụ onye ọma nọ n'Igbo na ịbụ onye eze agụ ụdọ na-enyi na-achị eme gị mma onye ọma nwaga na na ị ga-adị agụ ụdọ si na ị ga-adịrị m transport anyị ga-adị ndụ onye eze abịa onye eze onye eze abịa onye eze anaghị onye mmadụ ọ ga
ka ibu na n'ibe onye ọma njem ọnụ na ị ga-adị ndụ onelu ụlọ obodo na ị ga-adị ndụ Chibụlọkụ eze na ị ga-adị ndụ nwanne nwoke nọ na ị ga-adị onye ọma na-apụ ụja na ị ga-eje n'ugbo Chibụlọkụ eze na ịbụ onye eze Chukwu eze nwa na ọ ga-adịlị nụ onye ọma n'Itali na ị ga-adị nwanne nwoke na ịbụ onye eze onye bụchi eze na ị ga-adịlị nụ Ati onye eze adị onye eze Obuleche mbụ na ọ ga-adịlị gị mma Meya nwanụ ka ịbụ n'ama ọbịa Ebe uche na ị ga-adịlị m Akụkụ udo nwanụ na ị ga-adịlị m Antoni Nwagbo na-achị mee gị mma Italo nwanụ na ị ga-emeriri ife Onye chike ise oje onye nwa ga-ana na ị ga-adịlị m kedu maka Emeka meka Igbo ga-adịlị m onye ga-enekwa chọọchị na Igbo Junior na Igbo nara ekele nwere ife na-eme anyị akụchago egwu ndị ego wee sị ya na ka anyị jezuo ike Onye eze abịa onye eze onye eze ndị Igbo na-ege m ntị ana m ekele onye ọbụla gbasara ihe dị n'egwu a unu siela ike egwu ọmụ nwa Chukwu Eze esi m n'Igbo Ọka eze oye n'Igbo Although my father is watching the youth, my mother also the same. I was a member of the church. My mother na good ego on and so I just am warm right from my childhood. We didn't know the anatomy. So yeah, to mess with my belly. Otu anchụ a wee tie egwu maka onye aka etinye onye ọbụla bịara chie ọ wụrụ onye tiri egwu ọ wụrụ onye niile agachago egwu itinye egwu chekwube Chukwu na Chukwu irewu chie niile Chukwu chi na-egwu ya agarị ọfụmarụ aga nwere ebe o ji aga wee na-ekenekwe ndị na-ege m ntị ya na ndị mekwe nji wee tinye egwu Vincent Igbo nke eji VC Entertainment wee mara dị n'iwe When I can the director of this man, listen, and the film. When I can Joe to go all I want to wear 1 million men at dinner. Come direct your movement to Then and this Scorpion. When they were playing, and they were jelly, Ezibota Gamo, Favour. Can only work. When I say I went to Kuben, I'm on Wagana, Kaye, Tipolie, Ogunke, Kanke. I am movie stage. In this production, I worked as a production manager. And I must emphasize here that this work is a very wonderful work. The Ogene music itself is a way we try to portray the African culture. You know, everything in all, every case we must not actually emphasize the Western type of life, but here it's a way we try to x-ray what Africa has, you know, particularly in Nigeria here and this part of the country, Igbo land. We try to beautify, bring out what we have in stock for everybody to see and enjoy. Now I have special thanks for my able director, Mr. Joe Tiko. In this work, you will see a lot of concepts. And this is just a way of trying to bring out a little of what he has in him. And I still believe that there are still more to come from him. The creativity, the concept, the kind of locations he was making use of. So I'm personally overwhelmed by this. And I also want to thank Favour Music, the work I wrote on for the kind of confidence he has and by giving out this kind of support in this production.
Yes, I personally want to thank him and encourage him for further opportunities like this. And I also want to give special thanks for the entire production crew for a wonderful job, their cooperation, the way they brought out their mind and is to achieve this big success. My special intention is that God will continue to reward all of us in every who have contributed to the success of this production. Nobody is going to this, and our blessings is what we're expecting from the Lord. That this music is going to go far and wide, and it is a must watch. I'm encouraging everybody, wherever you are, you must have a copy of this music. And this is a symbol of African unity. You must grab a copy. Grab a copy of this music. It's very, very interesting. You have so much to learn from that. African culture is a straight and its entirety to everybody. And I am saying it here that this music must leave this country. It must travel far and wide. The white men must have interest in watching this music. Obvious. I'm Stanley Braxton. Particular job. There's nothing I did on my own. It was purely the entire effort of the director, Mr. Joe Chibu, a good friend and a boss. I really want to encourage viewers to patronize this job, and not only this one, every job that he carries the directorship of Joe Chibu, because he is a teacher to inspiration and creativity. I thank Uncle Joe for believing in me, for believing that I can put in views his ideas to achieve his Ogene Ejebego is a typical example of his wonderful work. OTJ is a very director, has a lot of ideas and visions. Something out of nothing. The choice of location, to the bidding, everything he does is unique, extraordinary. So you'll be impressed if you watch this. It's an example of one of his wonderful works. My name is Joe Otipo, OTJ Productions, the director of this musical film, Ogene Nwa. I would like to use this opportunity to thank God Almighty for giving me the inspiration, for giving me the ideas that I used in producing this, in directing this Ogene music. Finally, I would also like to thank the executive producer of this Onye Eze, brother Joseph Okpala Akunle, Favour music, for having confidence in me, for believing in me. Magana wale egwu agaba o nwere ife na-eme anyị si na ndị Ogene Ejebego Uka kwụsị njere Enugu mbụ ndị Ogene Ejebego Uka na-apụọ m ije ndị Ogene Ejebego Uka kwụsị njere Anọka mbụ ndị Ogene Ejebego Uka Magana n'oluo m ije ndị Ogene Ejebego Uka na-apụọ m ije ndị Ogene Ejebego Uka Kompọlụ na-asọlụ m abịa ndị Ogene Ejebego Uka Kọlụchi iwe n'oluo m ije ndị Ogene Ejebego Uka Umu Oji na-apụọ m ije ndị Ogene Ejebego Uka Isantire n'oluo m ije ndị Ogene Ejebego Uka